ana ma achọ mmadụ achọ na mokwu because na man ihe nene go man and most of them be my followers. Most of them my followers. Ya bolu mi haru na nwere na dị n'okwu no ka jere si ndị otum. Jere si ndị otum. Echini na onye ahụ baa die. Onwebe nsogbu. I can never do that. I cannot do that. No lo ta aka kuchase am nwere go ya dem na aka na ebe akwa why na go mo the somewhere. See, I never complain. Na eche ka oga bata de gisi we. Ichere so ka oga nwa bata iburuzie de anakere so onye ozo. Okisi eme. Tonse agbamba ado homma. Tonse na mama wori nde ba izuzu we hu no na ezuzu no na eme ekpele. Anande ba ye ga fopusi ye go gwa na Jesus na be gozifa. Otu anse eme ndị nna nna anyị mara aka aja aja na-ebute ọnụ mmanụ ọ dị ọzọ mma na ọkụnụ frustrate him since June last year till now. Ọ bụ na nji ego eme business rock dị mara ego na ọ kara ebugo to my account. Nwanne m nwaanyị ụzọ ọma ụka I greet you o nnukwu nwaanyị. Ị mara ego na ọ kara ebu kpachala ya go bachala ya go uyere nwogu imara otu isi wee bịa weta aka nọmba nye m uyere ogu na ego sikuo taa bịa ka mana gị na bọsetụlọ imara otu isi weta aka nọmba nye m kpuyere gị 500,000 ho ganjebu onye na-egolu m property na-enwe n'obodo a ọ na-akpọ gị na fon ide pik kọrịa okenye mụtara ọgbọ gị ị na-etu ọnụ n'inwere nke a nwee nke a nwee nka egwu adịghị atụ gị mụ na gị mekọba ihe chọọ ka i were m na-etip na-ayacha m ana m achọ okwu mmadụ achọra m okwu chọọ ibutere m ajọ afọ ụtụ ndị m na fa na-emekọ biznes so mụ na m dị ma oje kene eme unu fe na-ekpọ m na fon Ikechukwu if you know make a man, money from now to tomorrow even no ga Peter Ilezo ga know the case. No that he will call me for settlement. So I'm waiting. Oga fem with the trouble not for settlement. Man also noon. Then I take with action. Mona hemekwe. Ade ri ho yam anya na Mathias go nke mona pata nke eje mmadu. Oburu ze nke m ki ye jide no di ikenen. No di kenenu. Ama how many business in them menu moji. Enwebe anybody money akolonu. Anani na ngogo nu moji, mande ngogolu no nu moji. Enwebe any problem. Family of nambata nu moji na egwe mazi one nefa. Mbata na aka gi choki ikuchi ego for what reason? Madonna kan kuchi nkefa. Kan oro mi position ikuchi ego ndem madu. We kan kuchi go. Here landed property I name up and able to mona family name meeting. Now coach appear up and I get with them spend any of my real estate business. And they proud of my the whole property today. Never okay here as in Ezeaku na mna ndo obodo na agbo mona mna ha na no. Rather we all everything ended in smile and laughter. Oya chona mogu oya chona mogu mada chona mogu ho yam na chonki eriju na roke that have been doing business a lot of estates kan le goru na emelo business ona aga amara me nkunu eji polish Kekun yesi we poich. Before you nege member business in Nejemekulu. We bought in Nejemekulu, we have sold all of them. We have never bought phase 7 number before then. We bought phase 7 number, we have sold all of them. In Kaimen, as we got for Okoye University, we have never bought it then.
Concoji River. So why are you guys trying to provoke me? Emeka will 500,000 be a coming settle business I amicably. Very simple. Economy. Dalun, a letter of Kainas, Nabana. Be a banyoya. Banyona Jane before smoke a bowl of Makam. But they see everybody, but they show Mazin in there. Showing everybody kunita. That's our day. That's at worthy, O Lord. Worthy, O Lord, to receive. Amamka, only and the Bayamarago, and Agbanekwe.